Veri che poi. Talakai! Talakai! Pake kwata. Fala pupu tarato ta idi somma. Onye gba draw do ka da pito bi na akwo ulo. Victor Simende na nwa ta. Commission 442. Ke we acho milu no wole beje kote. Anje gota afia. Ogwa ni loziba, woni loziba mu ya. On just one gwa shuzo. Jana bonk just we pondo oku, pondo obu oku. Only do mu ya. Wala nka ya shim. Shilum no shuzo. Wala ma flash. Sele so be ni igbo mbe. Ibo wu nwa Chidoke ba kwa nshodo. Ele nsha nwa chinya wata ka echi anwa chi akala aka nwa chi destiny. Nwa chi onye ni na gbasatara. Agene kwa nwa ya ka bia. Nwa ya ka bia. Bia nwa ya ka bia. Ona maka tekno wa itu nwa na ewo. Jesus. Ina re jide phone. Ma pata. Jide phone. Nwa ka ma pata. Okay, ọ bụ kombido gwawa na ogbe abi. Unu gwasịla ọgwụ nke ikpeazụ. Unu na-ete amụ nsị. Ejene baulu. Mụ nwa gụọ medicine ka ebe nwachi akala aka ma abi. Medicinal student ka ebe nwachi akala aka ya. Onye mgbe ya anụ my scores. Kwa n'ogbe a, unyi ya agba ọsọ.